on camera. Anyway. It is here. I'll bring you down here. Phone my damn recording. No more. Namia. Anyway, sir. I have to wait for Nana like a pilot to get lasso. Okay, ordinary. Hey, you come here the shots. Pilot lasso gets me here the shot. Here the shot before get your banker. Lasso. You bring here be Manamaka. Drop that in a lasso chileka bagoko. Don't work at Rasagan, don't we? Don't to Panteriga. Don't we? You must see here the shot get sent request. Lazo. No, where's even none? Kurotungana, chileka bagoko here. Don't answer. Don't know get the wire na win down no dia. Don't know the wire na win down. Bien ya. E won le gbe tree yellow fever mpo. Mba. When we are a yellow fever. This is what I don't want to hear. If you just put here. If you are serious, you answer my questions. A treat like yellow fever. Mba. Don't answer. Don't answer the money. I can't really get you from my bed coolant. Yeah, with a phone. I told my child no again. I have quit you who got now. It is full 29. It is 29. On 154, but I'm not 3 serious. But I remember yeah, come on, one is my popular rhyme code. On 24, 25 for Brangana. Ya come one is my popular rhyme code. 29 gave you a megram and shabri. I want to create 24, but I had 3 serious mental without laughing. When you want on an aching. I said, yeah, them you, and a chia, get a chicken with Chimiri. Branga Bega Monola and a chia. Mammy water. Lay hot popular. Hey, when you yellow fever, Lanya, in a Malay Quaranto, they can take a go quara. Each other here, baby, to here. It's in them a Urufua, my French. Moi, Willy. Ma wezegi. Weteze ga na screen nga. Eze kwanta. Aha Uchechi onye. Okudere. Pesheda ho ma sha make ya noise na pata here. Oh, my landlady. Besheda ho mo landlady give me share door. Mo landlady. Kind of very close. How can you know? Eburule ke gara la be dibia si agbara ga fa onye wudi. I don't know if Prayer request to let us submit le makadi. No, all different. Na ekwusho okwu ike mana na ihe na-ekwu. Already can submit today. Ije yi pants ke je agba ọtọ. No me pants. Enwere pants gị tụfuru la atụfu mbụ. Listen. Obatara abato. If you want me to respect you now, may respect you.
But when you were there, Listen. I'm not joking here. I didn't come to you to write you to come here. You came by yourself. My hand could get them serious, dream focus. And I'm like all this kind of thing. Elebe Bakara, Elebe Panto Dokra. Okay, ebe ukuyo ogbatola agbato. Ya dokafu. Nsele di elilo na-esele. Nwa agbọghọ bịa nwere pantị tupuru atupu. Onye dụrụ ya ka ọ wụtela dụrụ ya ka ilufuru elufu. Agba m ya ọkụ. Pantị ole dọpụrụ adọpụ? Naanị otu. Nne gị na nna gị ha dị ndụ? Nne m dị ndụ. Nna gị ọ nwụọ na? Ewu ndụ nna. Gịnị gburu nna gị? Oge nke ya ruru oji. Lekewa oge oge ya ruru oche. Onye gwara gị sị onye ọbụla nwụrụ n'ogwe oge nke ya? Onye gwara gị sị onye ọbụla nwụrụ n'ogwe oge nke ya? Marala ma mpa gị ọ gaala ebe ọzọ na Naịjirịa nga aga lụrụ nwaanyị ma ụmụ gị bịa nga bịakwa m sị onye oge ya ruru ya echeme. Onye gwara gị sị onye oge nke ya ruru ya echeme. Ranga bịa gwa m sị onye gịnị gburu nna gị ma ịma ihe gburu nna gị gasị ma ịma gị gị bịa nga bịa gwa m sị onye oge ya ruru ya echeme. Pagi nwere ike nọ na Canada na-agbara ndị US bọọlụ gị bịa nga agwa m sị onye oge ya ruru ya echeme. Agwa gị n'oge ya eruole mmụọ ya na-akpagharị. Ranga bịa gwa m sị onye oge ya ruru ya echeme. Maka ọ gwabeghị mbụ sọ ọhụụ na spirit mpa gị mbụ. Olo. Ranga bịa gwa m ịnọ hịa bịa ma ihe gburu nna gị. Nwere ike nna gị wụ goalkeeper na one football pitch ndị mmadụ na-aga bịa nga bịa gwa m onye oge ya ruru ya ejeme. Itra. It's like you want me to. It's like I'm just ubi open issue this afternoon. No. Do you know what the gravity of what you are doing? Don't come here to cause pig-reading on my platform here again. I hate that laughter you are laughing, and I'm not joking. In any marriage, one people will need to know who they think that take where they don't know. Man, more your at the rest. What will I tell you? Why will I tell you? What can I do? All these certain things from Najunga, I'll be ready for you. Don't take me here, I'm trying to make you to understand that marriage is all about asking questions. If you are prepared to marry. Yes, sir. Otena no money carade. Madame Bruga, Massa treat halfway. Gebianga Bata Koshikrameza. A man who need dream of own Burunagana family here open. Man, that's all genetic on. And when a family Gagaya Obrinajo Tabru Madden 5 for there, just Obrinajo. Gebianga Atakoshikrameza Atikamochi. Who born you? Who are you? Who dare you? It's your chamber. The way my young girl, the way my young girl, Achaga no popular. The way my young girl. The Achaga no Konyeji Hypo Saho. Kebishano, and I. Lagos State. One year back. Oya Anambra. Ebe na Anambra. Umunzi. Ebe no Umunzi. Ndekpa. Ebe na Ndekpa. Ndekpa obi n'etiti. Ya the way who big ahụ straight to that. The way who big ahụ straight to that. The way who big ahụ straight to that. The letters are. Onye we ka. Gịnị eri obi?
Online lady. Asking nga chom that touch. Hotel go je shush. Olo. Mina na agbaga na ara. Olo. Iwepụla nwa mbụ. Olo. Ị maara echi? Igedele mmadụ nga ọ gbaga wilo mbụ. Olo. Ụmụ nwoke ịgawa n'ụzọ ụmụ nwoke je mee gị Ka ọnụma. ha je mee gị sị gị sọ ọnụmala agwara gị na ụmụ nwaanyị niile ka nwoke na-akpọ. Agwa gị na ụmụ nwaanyị niile ka nwoke na-akpọ ụtụrụ ọcha. Bere gbapụsị nke a normal. Hey, that phone is not gonna remove that phone from that place now before I deal with you here. You people should stop making noise. You guys stop making noise. Yeah, woman, she not gonna cook every guy. We have to push a stab by. Where I can clean a hater, no. Clean it, Chaya. I didn't tell no. I track a wine in Newi. Ranga paper. What pack again? Gonna I'm a business. LA business email. Food business. Henry, Kawo Henry. Inni. Nsi wani. Okay, why mama put? Eh. Mama put there. You don't know one day game up on a Jesus. Mam run rojo. Okay, me legembo. When I'm not on rojo as an baby na man. Game my late me. Ana go shirike. Ama kwa munka. Mama ana go shirike. Ana mo dinga. Na msige pia ya kanga. Ana go shirike this girl. After this life, they got no doctor. So I make a labara. And I hang back and I'm saying it. Ya me labara. Ana por trepo. Ija nyoka. Mba. Wapa kanati. Mad one na compound no mboge la be mapa. Listen, I got me put together. You think everything I'm asking you boo we bunga. Oh, okay, I'm gonna go one crab. My uncle. Hello, they are quick beggar, youngba. Beme. Oh, no man, hey. Bema quick beggar, your uncle. Beyanga. Not. I am meaning up put am na ya di mebe. Not silent. I am mirana push him na. Okay, I don't do. I am an abashman. Aquadu. Abawala go bimbo. Imele wine and wine bo. Olo. Hotel gonna na WhatsApp nwoke. Iwo onye akpere. Mba. Ilola ọkụ n'ime ahịa. Mba. Onye ogbe ọgbala gị enyi mbụ. Mba. Ụmụ nwoke letrala gị. Ụmụ nwoke letrala gị.
Epa. Like we had. Is it to Ashiki? I talk even No, I can. Oh, you talk even I had it. Okay, like a company. Eh? Epa. And when I on a company now, Tagaga. Mba. I have mother thought Tagaga. Mina he say na ele ihe mkpọ kwa n'afa ha. Get a hair sale. I shall know no tele. Olu. Ni me hamate when on your prolong a geotelempo. Olu. A geotele go jabam pro. Mba ọ na-adị normal. Again, you're loading Queenity. Oh, normal mkpu a na-eti na. You know, yet to get normal look. Come on, Tempo, you give your gabi, put a minute to get no which normal look. And we don't go out, I guess him booing and pulling yours a wolf. Tempo, he did him again. I got his him boo and Amakan and boo get you wolf. Braga beg one saw normal look. Braga beg one saw normal look. You braga him booing it normal. But all my personal, I will younger be a personal, like a temple working when it came with him in Ga. Ya just on all. I got me a team here because I want to know. I got my knock at all feelings, KJT, and I tea ordinary. It is shitting and more trimple for Tama. Oh, run I hear and remember. It is sitting and more trimple for Tama. So for now, manting here because I know I'm now more. About it. It's boom more after here. Sitting and more for Tawan. Genotype, okay? O plus. Blood group, okay? A positive. Born number, okay? 00 65 19 52 29. Okay, man, how will I make a bad you have my Facebook, my Telegram, Instagram, Ganiru? Hey. Congrats. Dalo. Bishop. Good evening. Come by your home. Bishop, what came in? Drop that thing, the dwarf for that thing, and remove that thing from your head. I say, remove that thing, we go for Prejumele camera. Okay. Let move go me. Pranga Prejumele camera. We are not get to a belle camera. Yadika with a problem is of Lampo. Wa bingo. By your car who make Manama call it Tagataga. By your that talko. Well, come Nage who pimple on who or coach. You don't dim. Yes. Go back to my friend Branga. Yes, Liga, hey, Yanija Tosa, don't come here to Salam here. Yanija who they make tabri. Yana who they make tabri. Tapakolanga gave me minimum tabri here. Okay, Bishop. Oh. Lasso. Mangala. They humaka. It won't work. How about why? I let him have Rukonia and Dabu and then they did two Atota But okay, but open them. After a book, I guess I call not them. Educuluka Bama Yibi. If no Pamleganya now, especially in Kakariana, I'm a Kolama gave where Bama Yibi. But I got big one so word them. Vroquaja my face. But I got big one so word them. When I can give what I got now, I get the Gaga. Go back the with. Let's go back. Go back. I'm saying, Bianco. Who let them?
ma buru agbere bụ okwu eji ama fes ka bịa nga bịa gwa m sọ dị mma nwa perikoma lekwa dị okwu e gara aga buru okwu ndị eze nwaanyị okwu eji aba ọhịa enweta mkpọrọgwụ okwu e gara aga ma buru bịara gwa m sọ okwu ga dị mma mgbe bịara ahịa ahụ na-eme gị chabịrị nche na ọwa ịgbagote nga dị na-awụrụ lukatị tọnụ azụ were revasị bịa ịfọsọ gị asị sheke ịnwa anwa godicha ịfọsọ gị asị sheke asị gị were revasị bịa ga gara nnọọ ka onye gaghị kpara ọgwụ n'ọhịa kodi otele gara aga bụrụ otele nwa DPO odi otele gara aga ma bụrụ ajọ gị na gị so shiri aka o weta Chineke shika bụrụ otele ụmụ ndị polisi bịa nga bịa nere m otele pak ọga open your boot odi otele gara aga cheke ụwa iji bịa ụwa bịa nga bịa eme chabiri come and take your phone listen, hey, ihu ga mege ka ihu bega akwa na me ga cho yo na hit me ga cho something clean here elebe gidi ka iji me onwe gị mbam otu a ele iji drink to were ihe me onwe gị ihu gị mbam Owe ihe mere ilu m Bishop ele permit i mere ihu otu a ka o filter me ga ihe Ọbụla filter ụta ka ilu m dị Bishop ya mere ka onye bega ala mmiri wepụ ihu gị na screen nga Eweli iwe kwa ihu onye bega akwa bịa nga bịa gwa m se nwe ihe o mere ihu ya ma hụ eze ga pokesha ya ọfụma pokesha ya hiji fu oducha n'ime anya gị na-adị onye hụ mkpụrụ anya gị nwe ogere ọ ya remove it one by one remove it one by one I say remove it one by one remove it one by one remove it Ibrahim I say remove it mkpụrụ maka gị skata phone m ga na remove it one by one Ibrahim gram chabiri remove it Oh Bishop ewepụgo m ya remove it mmadụ hụ mkpụrụ anya gị nwa bingo ilube eji gara afọ ịcha ihe anaghị eji mara onye ewu ịpụta n'abalị na onye gị kọtaghị n'ụtụtụ Ọpụgo Bishop aya chọọ akwa were hicha ihu gị chọrọ hanky hicha that your face m na-ama ihe chaga gị Bishop clean all of face clean all of them clean it clean ma nke anya iwepụrụ datin clean it efichago m ya Bishop Uchechi onye ahụ kpọọ ga-ege nke blọk ya keep that phone ebe m ga-ahụ ihu gị ọfụma wepụ aka n'okpuru phone gị ahụ na keep it where I will see you properly. Okay sir achọrọ m itinye na okay sir sorry Uchechi onye ọzọ nna ịdị afọ ole ịdị afọ ole 21 ịdị 21 yes sir from today ịhụrụ otu ịdị na ịdị very okay than ihe ndị gara aga teach anya teach everywhere ga were ihe ndị retire single mother ji emeghe ka ọ dị ka ha dị young tighe onwe gị ka nka n'ihu dị 21 onye hụ gị eche na ọ na 40 35 nwa bingo ị mụọla nwa mba iwe onye ebe Enugu steeti ebe na Enugu Eziagụ ebe na Eziagụ obi n'ọfịa ndị agụ mpa gị na mma gị ha dị ndụ fadị ndụ ị kara aga skuul mba
Get a kid out. Ebeka. Ibeka, get it. Cake. Go on, Jack again, man. Yes, sir. I'll get a packet of Maggie. But so some be. Get a Kim and Gibri by this age and by this time. Imana maka my studio maka enwere m cake studio so ewekwara m ma ụmụ ọlụ so bi eme njibi Na ga lọrọ nwaanyị ole ofu ụmụnne gị ọ dị ole 8 Otele Rosanna ese 8 Kushokwu ike ma mara ihe ikwu gị 8 I did 8 nna gị gbọtọrọ mana nne gị na-amụwa mba ịmana mgbe a ọ na-achọ nwoke o mezie ụmụ 8 fatri ụmụaka na family Bishop get and chief drop that thing this girl wara ya gbage ara we phone no dege henda arụ chara no pụtara ndị retire single mother gị owu no hi na maburu ndo just all fashion them you want bingo ndo Bishop don't go look at me here Uno yara baga na family nne gị na nna gị mba Bishop akwụkwọ oji adọ gị this girl mba Bishop owelo ị na-agwụ ụra mba Bishop ị nọrọ lụta mmadụ ajọsụ mepe ọnụ sị gị ọ ga-adịrị gị na mma na ị ga-ata ahụhụ ị ga-ahụ ihe ọma n'ụwa gị mmadụ omele gị mbụ mba Bishop mmadụ ọgwụla gị akpịrị toto aga m enye gị mmadụ ọgwụla gị mbụ mba Bishop imele nwaanyị ibe gị otu a enyi nwoke ka nke gị mma imeli ya mbụ mba Bishop jee kwuo maka amụ alụ ọgụ mba Bishop ị ma eme echi ọfụma iji aṅa amụ mba iji agba aja otele gị ụmụ nwoke ole tarala gị ofu kemgbe pụtara ụwa naanị otu so enwere m x so foye ka m nyana gịnị ọ ka na-ata m ugbu a ọka gịnị aka ataga ka ịbịa nga mme gị ntaviu gịnị aka ga-ebịa nga mme gị ntaviu tasị gịnị aka ataga imecha gị ntaviu na ga-ewere otele gị gaa bịa ihe nwoke ọzọ na-esendịrị gị ego gịnị ya na-eri ihe mbe nọrọ ife m kwuru Bishop asị gị mba ọ mgbe ahụ ọbụla ugbu a ụka ọ kwụsịrị ịta gị ele ụbọchị a takwara gị 5 months ago ka a takwara gị ele nga ọ nọta gị last na be ya ọ na-abịa ka ọ na-ata gị ojoji okpu ka ọ dị-ata gị without wheat iji anyụ ị ga-enyere ụdị mkpu ị na-eti m na-eti mkpu dị mma ọya tinye nga ọya bụ ọhịa ọnụ gị kwụsị okwu ike tie dị mkpu nga Bishop ọnwụ na o nwere ihe tinyere m n'ahụ tibe mkpu
Ele him in Mbia Tini Hena who before get Remupunga. Tebuga Tileka Mago Cheta Hitiria before. Cheta Buitiri, Allah, forget the Abam Sawer, they would have him Tiria, Hiti with him. Okay. Baby, I love you. Imano itiena. Imano itiena before Imano we get it. Ntiana will be free, Madame Puyet. Bishop. Damn you, my bingo. Damn you. Genotype, okay? AA. Blood group, okay? O plus. Akwe mani he mere ba ga padi ho akodum. Nga ni ru post we. Ganiru Bishop. Bon number. 070 39 78 33 93. Congrats. Okay.